Gochitube onye Oraifite nwa nri na Oraifite ekele m ụlọ igwe ndị ọma ji eme ọnụ abịa nụ asị m iji taata bụ eke ka ọ mara anyị niile mma eke ya eketara anyị ihe ọma a sị ka chi anyị gọzie ndị ihe ọma na-asọ ihe ọma onye ọbụla bụ n'obi ka emezuore ya taa anyị na-akpọkụ ndị ichie na-akpọkụ ana ndị ala ha nọnyere anyị ka anyị nwee ike mee ụwa anyị a sị na igbo n'ihu anyị ga-ebute mma igbo na-azụ anyị ebute mma igbo n'aka nne anyị ebute mma igbo n'aka ịba anyị ebute mma nke ọbụla onye ji ego bụ ezigbo nke ya kpara onye ya anyị si na ihe ọma ga-emere nwoke ihe ọma ga-emere nwaanyị onye si ka ọ bụrụ anyị na ya bụrụ ụlọ ya onye chụọkwara anyị aka ihe ọma ka anyị si ya meela anyị ise ihe ndị wee bịa n'ụtụtụ taata igbo ọma ndị ọma na-ege ntị dịka ihe ebumnobi m bụ to help people live better life ka a gbasaa ozi ọdịnala ọnya ka ji bịa n'ụbọchị taata bụ eke ihe m chọrọ ikwu maka ya bụ introduction n'olu oyibo about ọdịnala ihe onye nabatara nkụzi ọdịnala ya ebu ụzọ mee ya bụ introduction ya bụ ihe izi onye a ga-eme. Introduction is when you want to come back to your root bụ ọdịnala. We Africans, we should know that we can never be successful ma ọ bụrụ na anyị lile anyị na ndị ụka ọbịa. Let's go back to our culture. Ihe na because no that through our culture ka anyị ga-eji wee nwee agamniru nke pụtara ihe. Look at China and India. They are the fastest growing economy in the world today, and two of them abandoned their colonial masters religion and they are now practicing their own religion. So in Africa, if we Africans want to succeed, we must go back to our roots, because in every race, solution to their problem lies in their land. So what am I saying? If he is Igebuzome to recognize Yachi, if you recognize Yachi, Maranobuchi Uzo, in everything you are doing, you must call Yachi and be in good at peace with Yachi, in good terms with Yachi. Makanandi Monadi China, Omado na Chi Okuro, na ihe izu ọjọọ bụ na ya emetụ ya. Chi mmadụ bụ onye ndị ụka kpọrọ guardian angel. Anyị ndị ọdịnala kpọrọ ya chi maka na o nwere ihe dị iche na chi na chi ukwu. Chi ukwu bụ chi Almighty God, the creator of the whole universe, unmovable mover. But chi mmadụ bụ chi mmadụ bụ chi the guardian angel, the closest being to you. Onye bụ onye na-asụ ude, ya bụ onye na-eburu ekpere gị ma ọ bụ ahịa gị na-anyọ wee na-eprezentie tochi ukwu ahụ. Onye bụ onye maara ụzọ, nya bụ anyị ji afụ ụzọ na mmụọ. So you must be at peace. So he ga-eme bụ one, ị ga-achọpụta onye bụ chi gị. Ka esi achọpụta nke a bụ na ị nwere ike gbaa afọ agụ, ihe ndị Igbo na-akpọ afọ agụ, wee mara onye nọrọ ụwa. Somebody that reincarnated in you, maybe you are from your relatives, from mother side or from father side. Mana ọ bụrụ na ị mebere nke a, ị nwere ike bidogoro na nke mbụ mata ụbọchị amụrụ gị, ụbọchị ọmụmụ gị. Like m nwa amụrụ m ụbọchị nkwọ, ọ bụrụ na omenala Igbo akpọọ m Okonkwọ. So ị mata ụbọchị ọmụmụ gị, ụbọchị ahụ ị bịara ụwa bụ the day you carried vibration and radiation to this part of the world bụ earth. Ihe ọ pụtara bụ ka mmadụ ga-atụ etu ya esi ghọta ya. Ọ na ọ dị ka onye na-akwado ije obodo oyibo. Mgbe ọ na-akwado ije obodo oyibo, ụmụnne ya relatives ya eduru ya wee jee na airport wee sị ya brother bye bye. Etu a ka ọ dị ụbọchị ị na-abịa n'ụwa. He did not come this world by sudden, by mistake. No. O nwere the entities of powers. Ndị ichie, ndị okenye, ndị ọgbọ gị, ndị gị na ha so wee nọrọ n'ebe ahụ. Ọ ha niile edu gị wee dubata gị n'ụwa. Ọ ha bụ ndị wụ ndị otu gị. Ọ ha bụ ndị wụ agwụ gị, ndị niile anwa, ndị niile agị na ndị iyi ụwa gị. Ọ ha bụ ndị ga-abụ gị na ha solo wee na-arụ ọrụ n'ụwa ihe agasiere gị. Because ha bụ ndị otu. You can't do with that then. Ndị mmiri dem and rest of them, ọ ha niile bụ ndị niile ji wee edubata gị. So mgbe ha na-edubata gị, ụbọchị ahụ ọmụmụ gị n'ụwa, you carried a lot of vibration and radiation to this part of the world. So ụbọchị ahụ amụrụ gị bụ ụbọchị dị very vital gị ma ị na-ekpe ekpere.
like mụnwa ụbọchị nkwọ ọbụla bụ ụbọchị m na-edo asọ, ụbọchị nkwọ ọbụla bụ ụbọchị m ji edo asọ, kpọkuo chi m, kpọkuo the entities of powers ndị niile mụ na ha so. Mgbe ị na-eme nke a, ọ bụrụ na ị mabere onye nọrọ gị ụwa, ịdị ụbọchị ahụ kpọọ chi onye ụwa gị, kpọọ ya chi onye ụwa gị. That chi onye ụwa wụ the like universal name na-eme eji kpọkọta chi, maka na ị mabere the particular person. Like mụnwa, all my grandfather, nna nna m nọrọ m ụwa, I can call him by my name, by his name, and mgbe a kpọrọ ya aha anwa, ihe a na-eme, ihe ọma na-emere m. Now mana gị nwa na onwe dịka onye agbabara aka ahụ wee mata onye nke ọwụ, use all the global name bụ chi onye ụwa m. Ekene m gị ụbọchị taa, ịyọọ ihe ị chọrọ ịya. Ife esie east, ọwụwa anyanwụ, east ọnwa anyanwụ ogbo ike, the power that energize the whole creation. So that is the source of power. So ọ bụgoro ndị ụmụ ụka alakụba, ha na-ekpe ekpere, ha na-efe esi anyanwụ. Anyanwụ the source. Most churches are not because they face the sun. So sun is the source. And the Iwo ndị Igbo ma bụ rie gboo before ndị ụka ọbịa. Onye bata na ebe na bonu ọdịnala, onwe ha na-akpọ anyanwụ na eze enu, ebe ha dọtụrụ anyanwụ na eze enu. So ihe ị ga-eme ifesie the sun n'ụbọchị ahụ, ụbọchị ọmụmụ gị, ụbọchị ị na-ede asọ, ụbọchị ahụ ihe ejekwa nwunye gị no sex, ọsị ahụ gọdị nụrụ nwaanyị, ị ga-adịrị chi gị asọ ụbọchị ahụ, maka na ụbọchị iji ayọ ihe dị iche. Nke a bụ ihe izi ga na-eme. Ị bụrụ nwoke, ị na-awapụrụ chi ọjị, na-atụ nzu bụ ihe ọma, na-atụ edo ma o doro gị, na-akọmuniketi na chi. Bidogoro n'ebe a, nke a bụ ihe izi ga na-eme. Ị na-emezi ihe wee na-ayọ chi gị, ya biko nye nye gị ego, nye gị ihe akụ akụ na ihe nwe na ngọzi dị iche iche, ka ị wee nwee ike ị na-emedozi ihe ndị ọzọ niile ahụ ị kwesịrị imedo dịka onye ọdịnala, ka ị wee chake, ka ị wee tụrụ ugo. Maka na ị ga-abụta mechaa kpọtuo ndị ichie, kpọtuo agwụ gị, kpọtuo ezumezu mmụọ onye nọbe nna gị, mara ya ancestors, gods of the land. Ọ ndị niile abụ ndị angel nke Chukwu, ndị ụka kpọrọ ha saints. Akpọkọrọ ndị mmadụ kpọsịa ya ma guardian archangels, angels, ndị ozi nke Chukwu. Ọ ndị niile ahụ ka anyị nwere n'ọdịnala. Ọdịnala anyị kpọrọ ha ndị ichie, the entities of powers, ihe niile ahụ the universe. Ọ dị niile abụ ndị na-ejere Chineke na mmadụ isi. So ọdịnala Igbo wu original, ọnya ka ji wee kweta na ọdịnala Igbo wee na-emesi ike. Ọ bụrụ na imebe ihe ndị a na-agwa gị, si changes, ihe ọma ga-ebido meme na ndụ gị. Ihe niile ndị a na-asị gị na okpere omume, you have been fasting, moving from one church to the other. Ị na ọdịnala ibido mewe ihe ndị a na-ekwu, ị ga-afụ na ihe niile ga-abịa na mmezu. Ka m kwụsị n'ebe a, nwekwa ajụjụ ihe ajụ m n'anya na igwe onyonyo anyị na-afụ. Ya afụ WhatsApp nọmba, ewere ya wee chaatị ya na WhatsApp, ma ị were kpọọ m na igwe ekwentị. Ka ị na-enwetakwa igwe ihe vidio a, nwekwa ka share akwụ ya ka o dukwa ndị ọzọ ntị. Na our mission is to help people live better life. And ka akpọchighata ndị mmadụ n'ọdịnala Igbo. Ya gazie nụ, daalụnụ. Ekene m onye ukele onye nta. Ndewonụ, daalụnụ.